Aswekwe. Oto mi somore. Oto mi o pale tebele. Engineer Bruno. Abadi abakiri ko ire awon. Abadi e pe joba. Edo pejo buki je man di ma ko la ga kuko. Edo pejo buki je man di ma ko la ga kuko. Akuko mereme. O mere ko di state mama. O mere ko di state papa. Ebe mo jere ko lo bi longo na leku. Mani arusi, wano bi agba meje monu o brother. Ayewa, nuna komi o, chinje se wale ba. Awuta lo buru kano binde manu mawalaga. Awodo buru kuyelu nde manu manime ya. Ebe mo, ojuku bucket again. Ajuku bucket again. Ayetima, mbodo na lo ireleba. Abu amada kuganye shabru mundeji nabiana. Awe yagebele mu mama. Nango kumo. Ajogu kelukuo. Brother onukala. Arabanko. Ebanye jinarose. Arabanko. Ebanye jaroda. Arabanko. Ebanye jangunko. Arabanko. Ebanye jinangunko. Arabanko. Kekena pepe. Arabanko. I see thy rivals. Arabanko. Jampo thy rivals. Arabanko. Okada pepo. Arabanko. Ufoto jaroda. Arabanko. Mo mbeji meti mpere. Arabanko. Ufoto jaroso. Arabanko. Eni meti maroda. Arabanko. Kekena pepe. Arabanko. Ayla. Anyola Jole. Ayla. Dame. Aswekwe. Abalite, olama bere yoyo. Wami be, olama bere gambeja bebe. Emi ni lari jokuo, freni neje wakuo. Ajile, onye mejoro mara yo mama. Onye mejoro mabara. Ewe bene luwa, da ojaduru. Emi ni lari jokuo. Owere n'uzije anya palila onye ya nwanne ya so chujejila akpụla ya memara. Owere n'uzije anya palila onye ya nwanne ya kwuo chujejila akpụla ya memara. Asị m Igbo n'uzije na anụ n'olumo. Abụrụ meziru ya mezi aba na n'olumo. Ndọma kajara kaja nwanne be ndọkpara ndọma kpọrịkpọ na n'olumo. Asị m onye ya nwanne ya so ujejila akpụla ya maka n'izuka mma na nneji ụmụ Igbo na n'olumo. Onye ya nwanne ya so ujejila akpụla ya me masị m ujejila akpụla ya me eko ujejila akpụla ya me mara ojadokwula gaga nwanne gị seje gasị ujejila akpụla ya me ama nwanne m ekpejiela ma anya rị mma o ujejila akpụla ya me mara abụrụ ejeja ya yọ na nọnna ya ujejila akpụla anyị me mara kwa Señora. Ashi igwe ụkwa ike nwanne ụkwanụ ihe Chineke jiri chọọ anyị mma. Ana m anashi gidigidi ugwu eze onye enwe nne ji ahịkọrọ ya ọha ha eji asị gị agbakọgbu aka wefụta disteni wefụta chuchu nyụọ nnọmara mmanyere gị ahụ ya etuo nnọmara m ụfụfụ asị m herita nna akọkwala m. Onye rimara ihe ka nwanne nye na amụ osi onye rimara ihe ka nwanne nye na amụ ọha eji gụọkwa egwusi ezi nwanna maka ezi nwanna agba aka n'ụwa eji azụ nwanne n'ahịa Nzefanye ewule eji azụ nwanne n'ahịa ezi nwanna maka ụmụ Igbo na anụkwa nna
Jazụ nwanne n'ahịa Oluchile ewu jazụ nwanne n'ahịa di m ọchịagha ịnọdị alive. Ọ gbarara one love. Ọrịa mma ewu gwurala gwụrụ akpụkpọ ya ichekiriche nwelu nkwụ mgbada ji wukwanụ werekwanụ ụzọ ọhịa mkpọkọrọ egbe iji rụkwanụ ebiri ụmụaka ọkwa n'ọrịa mere nwata ijiri jeje hụ otula nne ya oke a ejikwana anọ n'ụyọ ewu a mụọ bụ ọkwanụ ekwu mekwana anụ n'ihi na agwama ntị anụhụ egbumishi egburu ya ntị okporogboro iji enwe onye ndụmọdụ o ji eso ngeligo ozu epogide ya aja ahụ ekwu nwoke a ekwuokwanụ anụhụ anwata mere marakwasị anwata okwu nganga ya ka oke a isi awọ idu ụyọ amara he ọrịa mma Igbo ndị ọma Chineke kere ma chọọ ezi mma Imo steeti ndị mma ala Owerri ịmụrụ ala Nnekede ebe ka anyị na Bọlachi nwanne nwoke nwanne nwaanyị ebe na bọwụla nọ na Ebọlachi ebe ahụ enyi m nwoke enyi m nwaanyị good morning from here good afternoon dear good evening dear elekpanụrị nọ na-erikwala ihe gụrụ nọ na-amịkwala aka ọnụ asịm ya riela onye ukwu mma riela onye nta mma gbaka m si anabaga gị na home anyị makọla gị akụkọ keta iwu Tọzdee ahịa afọ abalị 10 ọnwa 9 ọnwa Septemba afọ 2020 onye ga-ya ga-arụkọnụ taa nkwame nwanne gị nwoke enyi gị nwoke Maazị Uchehara Prince Chima the counselor that Owerri pikin ahụ nwere ihe ị ga-eme na mụ broda ahụ ị ga-eme ọwụnene biko share broadcast mo ka Chineke gọzie gị immediately ndaraba nkụ American base ọrịa mma ebe na bọọla nọ na para oche gị pụkọla ya mandụ na kpọ ntị ala ma kọọla gị akụkọ Lotanna echemisa gị ha adịghị na m na Janjaweed Lotanna na wao Yarema Engineer Liberty le oge Samona Chimo Samo Mbakwe former governor of Imo State Samo Mbakwe it has debredi onye mgbasa ozi mahadum steeti Imo na Mbisasu Bekee IMSO ịwụkwanụ Maazị Rafu Obinjọkụ anọrọ na echi gara aga kwuochi ndị isi mahadum steeti Imo himana otu nnyocha ịga eleba anya n'ihe gbasara ha onyonyo ahụ ifare n'igwe mgbasa ozi ịntanetị nwanne echi gara aga ebe apụrụ na onye isi biochemistry department mahadum steeti Imo ewu Emmanuel Agọmmụọ na-ebubochi ọ chọrọ ịkwaso nwa akwụkwọ ya iko n'ike ma nye ya akara maakị ọ ga-eji agafe ule Rafushi obi arịhụ ndị isi mahadum ahụ mma ma otu chọọ mere mmoji hima otu nnyocha ke ga-amara ebe mmiri shiri baa opi ụgbọgụrụ imere eji nwụchie nwoke ahụ anwụchiri ana amara na shi enwere vidio ifearịga achọwa onye HOD biochemistry department mahadum steeti Imo ebe ọ chọrọ ịkwaso nwaakịrị iko n'ike mana eshiela ya ọnya ya ama ọnya ahụ abịabịa kpọọ ndị ọrụ nchekwa abịabịa pụrụ ya akụkọ kroshi nwoke ahụ bụ prọfesọ Agọmmụọ nara na otu nwatakịrị nwa akwụkwọ nwaanyị
ego aka azụ otu narị naira na puku iri ise 150,000 naira. Shikwa ya bịakwa ka ya ahụ kpọọ ngelenge, ka ya ahụ rie ọrụ, ka ya ji anya, ka ya mee ya ma esere ka o nwee ike pasịa. Achị nwakịrị ahụ ndị ya mụọ nọ otu ogo kọsmeti ya a grajueti chana, mana ọ dara kọsụ nwoke ahụ. Nwoke ahụ anachi ya, he ga-emewo ị ga-enye nome 150,000 bịakwanụ ma ga-eme ma esiri anya akpọrọkwala ngenge ahụ gị ji arịmị mma, ahụ gị ji amasị m ma egwukwala ihe ego ọnụ marakwala kpọdọ. Nwa aha shi ya nda olo alụmana m di ahụna m onye ga-alụ ma anyị ekwuma n'okwu ọlụlụ n'oge na-arịghị anya shi anyị ga-alụ so mbịabịa ji amaghị ugbo onye maghị ihe di m na-akwụgwọ ụgwọ ya na-achị gị testi ya shi enwekwa na akpa ọrịa ọhịa mere nwoke ahụ eshikpọ nnọọ ọnwụ shi ha abụọ otu ahụ ga-emerịrị cha ya hụ ga-akpịrịrị ọnụ na ya uri ahụ onyinye cha ya hụ ga-akpịrịrị ọnụ na ya wuri nwa ahụ shi ọrịa mma nsogbu anọghị ebe ọwụ ị chọrọ nnọọ igwuri ime ọnụ nsogbu a na-ekwela m ngwa bịa rie ya ejejeshiela nwoke ahụ ọnya. Nwoke ahụ na-abịa ma o jiri je bịa dụọ asụtụcha n'uwe jikere na o ji arụ ọrụ ishishi ngelenge ya eguzoro anakụ isi kpakakpakakpaka anakụ ekwe kpakakpakakpaka anachọghị ebe ọ ga-ewe ga isi. Nwa ahụ na-emepe ụzọ ndị ọrụ nche abata ọkpa eshi nwụchie nwoke ahụ kpechikọm. Mana akụkọ bịakwara na-efegharị si ha awụghị ugbulaka ka hụ mere cha hụwa afọ 2015 ka hụ mere mana akpa ha echi bịabịame ha avọfụta ha kwa ọzọ ọkwa ha anyị ka nọ were anya shi gị ime ala na-achọfụta na-achọkpa ịmata kewa eziokwu ma ha ahụ mere ndụ ọwụkwanụ o mere n'afọ 2015 rekakpa ụfọdụ ndị mmadụ isi ekwuga. BBC Igbo kpọrọ m ụtụtụ na-ajụ m shorepki na-ele ihe mara na maka ihe ma agwacha nwụ kpamshi mana etikwala ha anya ala a na-achọ ka a mara ma ha ahụ mere nso ma ọkwa na o mere n'afọ 2015 ma o mere n'afọ 2015 ma o mere n'afọ 2020. Henong ahụ shi there was a jidate and there was a man that wanted to kwa and there was a capturing and there was a handcuffing. So ọkpa oshi jejere imsu ehimana investigative panel ị ga-achọfụta kpa jijere ọwere washije na kpamkpa mmiri shi ba obi ụgbọkọrọ. That's good. Your lecturer there, Dr. Agommo, right? Mama ejibiri ya nga ahụ maka Facebook ndama ka obi arị dama na mma. Ya kuma mana ba alala na ahụ ya o yede mo kekecha o kemanti onyere ndị mama. Arema Anyam Awodi ishi nice one from Daga Nneka ishi na wow agụwọnụ onyeka ishi nice one. Arema Lotanna Mezu ndewo Basil Ezechim ishi ezi onyele anọkwa m ya. Prince Diakolibe ishi my brother ishi Dakar na eleme ndewo. Nneka Susan Ebolachi Osilo Charles Chris Ishalowri ndewo. Ugobos Omeka Gishi, that professor may end up committing suicide. That serves him right. Olo ya also particular knock suicide. Onye kwazema ndewo Christopher onye melukwe notanna isewere bike nwanne biko hapụ ndị janjaweed aka today. I'm not ready for their problem. Ore mma udoka mma. I am Nneka Susan ishi Bayasa Elegam MC Chuks ishi. We know that no coronavirus is in that country called Nigeria, but it's only scammers. Orema. Only Kamela Ntebonka. I say you from here. Prince Henry ndewo kanyigani. United States of America Lawrence Okechukwu ọgarịla gị mma ịnụna. Sandra nwoke fọrọ
shabara kuno, mandoke bukwana shabara kuna, abara de pomo de pomo, kawai walima, unye tilonu, kawai walima, unye tilonu, yakuma, friends, ifai, ubunda, okotisiwa, yakuma, kimalekayo. Yauro me share be today's broadcast biko gbambo share ya immediately ka Chineke goziekwa gị immediately. Orejiela na steeti Imo, it has registered. Onye isi ndị uwe ojii na steeti Imo ewu Isaac Akimoyode ekwupụtala echi gara aga shanwo ha achụọla ndị uwe ojii 11 n'ọrụ. Ha achụọla ndị uwe ojii 11 ọrụ ebe mmanụ 19 ka nọkwa n'ihe nnyocha aka na atraye mmanụ 19 atraye. Akimoyode kwuru shi ejidere ndị uwe ojii ahụ nga nwokpaga agwa ọjọọ agwa megidere iwu enyere nwo ma akpọrọ ga nwo ọrụ chakpara hụ agwa ọjọọ ejide nwo. Ọ sịkwanụ anyị ahụ chọrọ igbocha ma zachaa ndị uwe ojii na steeti Imo họfụta ndekọ ọjọọ ahụ nye nwo ọsọ. Ahụ chọrọ ịkpọfu ndị ọjọọ na ndị uwe ojii ịnọ na steeti Imo mekwanụ ya ma na onye ọwụla mma. O kwuru shi anyị ahụ agahụ eji anya ọma ele ndekọ ahụ eji eguzochi ụzọ ana ndị mmadụ ego yawu ndekọ ahụ na checkpoint shaya ha eshiela nwo ọnya chi onye ka ọwụla ịmara ọnya shaya ahụ ga-achụkwa ahụ kpa esi achụgakwa ndekọ ọzọ ịdara iwu ndị uwe ojii. Ọ rịọkwara ndị mmadụ shi nwa ọhụrụ ndị uwe ojii nwa ọhụma ndị uwe ojii rịkpa enyi nwo. Ọ rịọrọ ndị mmadụ shi nwa ọhụma ndị uwe ojii a enyi nwo shi nwa mara shi police is your friend na nwo na-ahụkwarụ ndị uwe ojii a enyi nwo. Ma ndị kemekwanụ Owerri pikin ma na-ekwushi anyị amara na shi police is our friend. Mana abịa na ime ụwa enwere enyi dị iche iche, enwere enyi dị iche iche. Enwere enyi ndekọ ọjọọ, enwere enyi ndekọ oshi, enwere enyi ndekọ eji aga mma n'azụ backstabbers, enwere enyi ndekọ eji emegide mmadụ, enwere enyi ndekọ eji eme na mma na anya ụfụ. Police is your friend. Which kind of friend is this police to us? Are we a good friend? Are we a bad friend? Are we bell is free friend? Ghana nakwa anyị ego bell. Elu uduru friend ọwụ biko nda Isaac kọwakwala na anyị police is your friend phrase na-eji eyuzu. Meruo na isi si police is your good friend or police is your bad friend. Anyị mara ka ọwa Orema Lawrence Okechukwu, female students are really passing through hell in the hands of male lecturers. Orema yare kurage mma yarelage mma immediately. Na egbugi oge ọwụla shimiarelage mma. Mewerekwala Lotanna Mezu Ishichukwu Gozie Hope Uzodimma. He is doing well in Imo State. Sabini Sunwayebechishi, the only thing he wants to be a professor is to rig election for Janjaweed and sleep with students for marks. Ew, very shameless professor. Ozemena Umoha Ndewe Duchinko Ishowere Bikini. How can we settle this kind of matter? Nana, the matter we will try settle since, but to settling. Kemechi ọhanye setụlụga. Lotanna ndewa mam. Eze kwesịrị John Smith is a lesson to other lecturers who practice such. Febụval ishi hello Orema ndewo. Nkiruka Esther ndewo. Lonja Enokwanda Davidson Eke Madu Eke ndewo. She let the professor faint so that the matter would die. Osilo Charles, this is totally injustice. The lecturers should look for a good lawyer and claim damage from the security operatives. Orema Etofula Frank is just because of Otuano, he has destroyed his career. Osita Levi Sandra Nwoke Foro Nde Wishi Port Harcourt to Elegam. Savior Samson Joseph Pico Ndewo Ifi Ozurumba. Florence Nkechi Ndewo Austin Onyerikam. Imates Onyerikam ọkwa gị Orema ndewo ka anyị ga-anọ n'ihu. One of Japan.
Chimakala Mamadi Apakema. London base. Ekraga. Mrs. Chibule. Explosive Ndoma. USA. Ndoma Mede Manuo. Santo. Official. O rejiela na steeti Imo Itasin-Rejide. Otu eji ahụ maka ndị mere mpụ iri ego n'ala anyị ewu EFCC, Economic and Financial Crimes Commission n'asụsụ bekee, echi gara aga eji nnọọ jejide mmanụ 22 ịwụkwanụ ndị eji egwu ọkụ ego yahoo n'ala Owerri, nwe ejide ndị yahoo 22 n'ime Owerri echi gara aga. Ndị ahụ ejidekwa na nọcha nnọọ n'etiti afọ 20 nakwa afọ 41, anọghị between 20 years and 41 years. ụmụ okorobịa ejidekwa na nwo ebe dị iche iche na steeti Imo. Enwere ndị ka ejidere World Bank Ụmụgwọma, nwere ndị ka ejidere Road Safety, nwere ndị ka ejidere Toronto Egbu Road, mana ma a bịara bachikọtacha ozugbo nwe ya ụrụchi arịhụ 22 ejidere. A napụtakwa na nwo ụgbọala 8, ma ndị kewu Lexus, ma ndị kewu Highlander, ma ndị kewu Imranna, ụgbọala kpọcha ụgbọala chara nnọọ. Anatakwa nwo igwe mpịkọ laptọpụ 15 laptops, natakwa nwo ekwentị ukwu ere 20 sophisticated handsets ọhụhe a napụtara nwo. Achịkwanụ a ga-apụfu nwo ụyọ ikpe jejekpe nwo ikpe marakwanụ jije ọwịrịwa nakwanụ ka ejega ọtere. Victor Uche Anukanu Okolochi. Jesse. London base. Udo. Ukosule. Ojama. Chicago Medical base mu. CEO. Ọkadịlagịmma. Financial. Nna ọpụ ebiaruola. Izuchukwu Ọka Achịks Ume ndewo, Lawrence ndewo, Saki ndewo, Leo Wonder, Chibike ndewo, Chinedu Ihe Ejiofọ ndewo, Michael Lasmon Dim Ọchịama ekele gị ndewo. Charles Amefula Donchale ayarịla gị mma. Emeka Ajụrụ Uche Ọnwụgwe Tempụlụ ndewo, Deborah yarịla gị mma. Ka anyị gakwanụ n'ihu. Ike agwụla dibịa ụwa. Akachiga steeti Imo ewu Ndani Hope Uzodimma aga ya ugboro abụọ apafutala ụgbọala ọhụrụ ọzụla ndị ọrụ steeti Imo echi gara aga na ọgbọ Hero Square. Hope Uzodimma kwuru sị ụgbọala Coastal Bus ndị ka ahụ ọ zụrụ chọwụ iji nye na ndị ọrụ steeti Imo aka ka a na-akwọta nwo. Ụgbọala ahụ ga na-akwọta nwo n'ọrụ. Ọzọkwa na ndị kọmishọna niile nakwa ndị enyemaka SA ma ndị SSA na ndị niile enyere ọkwa ọchịchị apọịntmentị. Enwere ndị ka azụla Prado Jeep, nwekwa na ndị ka azụla ụgbọala Hilux. Hope Uzodimma kwukwara na sị ụgbọala ahụ ọ zụla nwocha ha awụkwa dash ka ya hụ dashiri nwo ahụ maka ọrụ nwo. Kwukwanụ sị ụgbọala ahụ ahụwo ụgbọala ọchịchị steeti Imo, chọwa ọchịchị steeti Imo nwe ya cha ha hụ dash ka ahụ dashiri nwe ya
mmụọla ya hụ chichara fụọ ewerekwa ụgbọala ahụ hafuola ya ndeke ga-abata ndeke ga-ewere ọchịchị n'aka ya chi ụgbọala ahụ ha hụ dash chọzụkwana ya ijiji nye na nwụọ aka n'ọrụ ka ọrụ nwụrịla nwụọ mfe. Ọ zụkwara ụgbọala eji ahụ maka ahụike akpọrọ mobile medical clinics. Ụgbọala ka ahụ hospital o ji agbagharị o ji asị ọ gakwuna eje ime obodo. Ọgwụ nọ ya n'ime, labụ nọ ya n'ime, ihe niile gbasara ahụike nọ ya n'ime. Ọ ga na-eje n'ime obodo eje apaje na ndị mmadụ je ele ndị mmadụ ahụ ma na-agwọkwa nwụọ ọrịa nwụọ. Ọkpa heshiri echi gara aga na steeti Imo ka ndị anyị Hope ikwufutara maka ya wụ. Today, on behalf of the government, present vehicles to our public servants, our appointees, to make their job easy for them. We have acquired these vehicles. These vehicles are registered in the name of Imo State government. These vehicles belong to the various ministries, not to the individuals. So a vehicle that is allocated to your office means that if you are a commissioner, a vehicle has been given to you for your ministry. At the end of my government, when I'm going with you, we will leave the vehicles we use behind for those who come after us. On the other hand, because of the state of our primary health care delivery and the need to renovate all the health centers in the remote villages, it will take a minimum period of 18 to 19 months. We have done an improvised arrangement by bringing these mobile clinics. These mobile clinics, we are partnering with the church. The churches have brought qualified medical doctors and the nurses. Most of the nurses are Reverend sisters. Most of the doctors came from either the Anglican Church or the Catholic Church and other churches. Their job, these vehicles are staffed. There is a lab inside. There are all the medicines that are required to treat people are inside. We will deploy them to the rural areas who have no access to good medical. The churches, I'm sure, will not disappoint us. They will go there and address our medical problems and challenges at the rural area. Finally, I want to assure the good people of Imo State, we have come with a message. We came as agents for good life, agents for truth. We are God-fearing people. Our desire is for you to be happy. We don't have a second desire. The only desire, the first desire is for you to be happy. The second desire is for you to be happy. The third desire is for you to be happy. And the only way you can be happy is if we deliver not only on our promises, the dividends of democracy to all and sundry. Arema Anna Nonaya Ashi, his only desire is to make Imo State people happy. She hewumpaya hu ime ka ndị Imo nwee obiọma. Okwu Akachiga steeti Imo ikwuru echi gara aga n'ọgbọ Hero Square rịta ọpịla ndị ọzụtala ụgbọala ahụ ụgbọala nwụ. Akachiga steeti Abia ịwụkwanụ okezie ikpeazụ ekwufutala atụmatụ nwonwega iji rụọ mahadum nka na ụzụ na steeti Abia ewu University of Science and Technology. Okezie ikpeazụ shi anwụ kwesịrị inwe mahadum nka na ụzụ na steeti Nmo n'ihi na ụwa na-arịla elu ụwa ha na-arịla elu ihe gbasara okwu mmepe na okwu nka na ụzụ Science and Technology chọọkwanụ ihe ịgbarara sha Abia steeti ha enweghị uduru mahadum ahụ chamahụ kwesịkwana na inwe ya ka nwejikwanụ rịta ibe mmụọ na-ejikirekwanụ maka the evolution enwega
in life. Ọ sị n'oge na-adịghị anya na a ga-ekwubicha okwu kpechi ebido n'ụmanya mahadum nka na ụzụ Science and Technology University na steeti Abia. Ụwa dị egwu. Abawezikizana. Kama Igbo Igbo. Enwere akụkọ nsimakọla nọ. Enwere akụkọ mmerubudu anụmanụ. Aremma Jenny Chukwu ndewo. Tobias Ifeanyi Chukwu Shimazu Owere Pikin ndewo. Well done work, bro. God bless you abundantly. Amen. Aremma MC Chuksu Ishide commissioned second-hand cars. Afonomako. Chukwebuka Don Van Francis, that's how useless and selfless you can be. Only he bought car for their own selfish interest. You have been convinced after all. Aremma Ugochukwu Odunaka Eshe, the backman of Abia State. Where begin Egidutu. Educhinko Aremma bika achọghịkwa m ọgụ. Anya chọghị mgba. Owere nwe m ni. Onye dọrọ ọgụ ya ewere isi ya para o. Chanebela mo. Anya chọghị mgba. Olutanale. Onye dọdọgụ ya ewere isi ya para. Chidi survival na-anụ na achọghị m ọgụ ama achọghị mgba. Ịhụna o. Onye dọọgụ ya ewere isi ya para o. Mekele gị Ichie Vitalis Chinedu Ụzọma oke nna m ukwu ịnọ na Dortmund mba Germany. Ayawụkwanụ Ichie Akụenwebe nke mbụ, nke abụọ, nke atọ na nke ikpeazụ na ụmụ amụsa Njaba. After him na him enweghị onye ọzọ ya ahụ zọga ya wu Ichie Akụenwebe nna m ukwu ashim ya dịla gị mma. Anyị emisiekwala gị. Ayawụkwanụ the CEO African Dreamland Shop ịnọ na Germany Dortmund ebe ejiri status aṅụrụsụ ndị Igbo ha ọlawo gbasara ri Afrịka ri mba Igbo ri anyị Gemana shop ya na 25 Leopold Street 44147 Germany. Ebe ahụ ka ị ga-ahụ Ichie. Gaa zụta here mma, riekwanụ here mma, ahụkwanụ agharịkwanụ gị mma. Chineke agọziekwanụ gị immediately. Ichie Ashembia reela gị mma. Ịbịaruola. I am Awodi Ishi Supreme Court Governor. Please pay workers their salaries so that they will not die of hunger. We are not interested in your cause. Aremma. Lieutenant Eshe, Abia State Governor, which road will you use to enter the university? Bad road everywhere. Aremiche Ishi long time. Anyị nọkwa ya ịnọkpa ishi dome anyị. Anyị emisiela gị oke nna anyị ukwu. Ndewo. Jenny Chukwu ndewo. Ichie well done. Chidi survivor Eriko P ndewo. Go boss Ishi fight agiwu le provost abi. You gotta control the fight. Florence Nkechi ndewo. Prince Onyeka ndewo. Chidi survivor ya reela gị mma. Ndewo. She don't support evil of all governors. It's evil. Aremma Paul Ozemna we should tell hope to pay workers, not buying bus for them. Onye m Uche Linus isi nwanne ji shi ike ihe ị na-eme dị mma. Ndewo. Ichie ndewo. Kwalutanna Aremma mekuna no fight o mekuna no fight. Ichie ọ ga-adịrịkwa gị mma o. Mamilera Fadele Ebola Chiarekwa Memma Aremma. God bless you immediately. Lawrence Okechukwu Ishi every day he lost donation in Imo State and yet Nineme. Magic finger. Nane industry I would wear. Making a lava. Filling station ake pakani. Aremma Ugochukwu Odunaka isi m kelela gị dede one day. Eche mma dede. Okay, ọ dede one day ke na Australia. Okay, dede one day. Ekelela m gị Eshe Aremma Ami Igbo Aremma Ishi Australia ekelega ndewo. O deberela it has debredi. Otu akpọrọ Human Rights, Liberty, Access and Peace Defenders akpọọla ndị ụyọ nzukọ omeiwu steeti Anambra oku ya Anambra State House of Assembly shinwobido usoro
eji achụtu akachiga steeti Anambra ewu Willie Obianọ n'oche chinwobido impeachment process eji achụtu Willie Obianọ n'oche maka ụgbọala SUV 151 ahụ ọ zụtara ndị eze steeti Anambra keela nwo. Nnamanachi Obianọ zụrụ ụgbọala SUV Jeep keela ndị eze obodo Anambra. Aka Prince Atọ Eze ịzụchara ụgbọala SUV Toyota kekwana ndị ka ahụ achụtụrụ enyere suspension. Obianọ na-azụọ Jeep kemana ndị eze steeti Anambra. Akụkọ kọrọchi Obianọ ejehụ jejegwa ndị ụyọ nzukọ omeiwu steeti Anambra chilekwa achọrọ m ịzụọla ndị eze Jeep biko tina elekpanụ ji hụ ya kwuonu okwu gbasara ya na agwa m ihe nnuche n'ihi na eji enwe proses o kwesịrị ịsọbmiti proposal ahụ to ndị legislature na leta ya nwee eme ya approve shi ya ọ ga go ahead ya na sign anye accountant general ewefu ego ejeje zụọ ya moto mana Asha Obianọ agwahụ ndị House of Assembly ọ chọrọ ịzụla ndị eze moto chikwanụ adụgbanụ mkpara na mmefu afọ 2020 ya bọjetị steeti Anambra maka 2020 chenweghị nga ọbụla ederecha a ga-azụla ndị eze moto n'ime ya bọjetị Obianọ ahụ liara nnọọ para ego steeti Anambra jeje zụma moto kemana ndị eze Fada Christmas eje kemanụ moto nwochi akwa nna ha na ahụ na kpechi alalugo ego ewere ego na-eme inyo ewere ego na-awụfu n'ụzọ ejighị eji ụzọ iwu na-akwado show waste of money akpa oku ebido impeachment process eji ewetu Willie Obianọ maka ịzụla ndị eze moto. Emekwa na ojije zụọ moto ọ zụrụ moto aka o mechiri izu ụka abụọ Prince Atọ Eze ịzụrụ Toyota SUV Jeep ọhụrụ 12 pega ndị eze ahụ Obianọ mere impeach. Obianọ elezie ndị eze ka ọzọ o nwere ike ndị ka ọzọ achịla nna anyị ọmarakwala soro na jee na Abuja aklis anyị yọle nye anyị suspension apịkwa anyị otu Toyota SUV Jeep anyị agbara mmanụ. Obianọ shi oke nsogbu anọ ya akpa Innocent na fon. Innocent anyị nidiri m Jeep m ga-adachi ndị eze mgbe 151 Innocent che nwekwa na ihe mụrụ mgbe ọ dị anyị ọ bụla afịa ka m na-ele biko ka m send ọlụ gị akant nọmba m ka ewunyere m ego dị ya ka my boys butere gị dị moto mmemere m apala 151 moto ekemana ya ndị steeti Anambra. So this otu akpọọla na-achị Obianọ ahụ westiri ego ego aha ha nọhụ na bọjetị steeti Anambra ele ebe hụ shi weta ego hụ ji zụọla ndị eze moto. Aka chiga steeti Imo ewu ndị anyị Hope Uzodimma agagha ugboro abụọ ekwuola shi ọnọdụ eji akwụ ndị ọrụ steeti ụgwọ na ndị lara ezumike ụgwọ shi anwụhụ agbanwee n'ahụ shona automated ya wụọ na jiji aka ya automatically ọnwagwu ha na onye ọbụla na-enweta alert ọsha ahụ gburu nwa oge shọwuhe mere akwụbe ọtụtụ ndị mmanụ ụgwọ mana he nwomegakpa ahụ ijiji kpochafuo ndị eji eri ego steeti Imo n'ụzọ na-ejighị eji shọwuhe nwomere iji kpochafu ndị ahụ zachafu ndị ahụ rigo ego na-amị steeti Imo a na-akpata ego ndị amandọwụ a na-eri ya tụrụ civil service shọwuhe imere ojijerekpa ahụ ya ekwuokwachi ahụ nwere ndị enwetabe ụgwọ ọnwa nwụ chi nwere ndị eritabe ụgwọ ọnwa nwụ chinwohu nwee ndidi chi n'oge na-arị ha anya chi a ga-akwụ nwụọ ụgwọ ọnwa nwụ chi ihe niile ndị agha hụ ga-achị chifererịta mmiri ha wụọ ihe gara aga ha akụkọ chinwo you need to be calming down chinwo calm down chi aya hụ ga-akwụcha nwụọ ụgwọ ọnwa nwụ chi ego nwa ahụ nọ ahụ enweghị ha ọbụla imere ego nwụ chi ego nwụ nọ intact pụta ka emechaa verification so that onye rụọ ọrụ akwụkwọ na onye rụrụ ọrụ ụgwọ ya ka a ghara ịwụ mmadụ na-arụ ọrụ a na-akwụ ya ụgwọ onye arụ gahụ ụgwọ ọrụ a na-akwụkwa ya ụgwọ na steeti Imo ọsọwa ebe ya ha alaiki hụ
Chiọkpa Oshiri Ugbulakana. Ka anyị nụkwala olu Hope Uzodimma aga ya ugboro abụọ. Remind us that the beginning of every good journey comes with challenges. When I came in here on January 15th, remind us that the beginning of every good journey comes with challenges. When I came in here on January 15th, as the duly elected governor of Imo State, arising from the famous Supreme Court judgment, I made my commitment. The first commitment was my commitment to my God. What followed was the commitment to the people. A few hours after I went round, conscious of the fact that when the citadel of justice is corrupt, the body politics rottens, I saw the civil service as the engine room of any meaningful administration. If you get the civil service right, then you are sure of a good government. If you ignore the civil service, then there is no government. I'm aware that no matter how bad the situation is, there are always beneficiaries who will want the situation to remain the same. So when I discovered the huge fraud in our payroll system and how our payroll system has become a drain pipe to government revenue, and knowing that without money, there will be no government, determined to correct the ills in the civil service, we committed to automating our payroll system. There is no doubt there were efforts by those who were benefiting from the status quo to sabotage that program of ours, the program of automation. In the process, there were delays in the payment of salaries, delays which went up to 6 months, 5 months in some cases. But the good news is, those delays were there. Then the salary and the money was also there. So what was important was to make sure that the real workers receive their pay. And those who don't work should wait until there is work for them before they receive their pay. So when I heard that some civil service servants were not happy with the delay, of course, as a responsive government, I owe an explanation to the civil servants, because payment of salaries is their right. But because I'm seeing and looking at beyond today, and because I know that when an aircraft is trying to take off, all seat belts must be on. And when the aircraft gets to the cruising level, you can release your seat belt and enjoy the flight. Now we're almost there. We're almost getting to the cruising level. I want to assure you, those of you who are yet to receive your salaries, for one reason or the other, either for wrong BVN or for late delay or late submission of data, that in any moment from now, it will become history. And you will remove your seatbelt, relax, and enjoy the flight. Hey, comment in the Nebula with the comments. Na governor anyị okwa Gaiman Ojo,
Those of you who have not received your salaries, you will receive your salaries. We are the cruising levels. Oh! Demonstration governor anyị 1 million. Arema odaro etowoyi isi obarara anya audition Mr. Liar, who elect you? Look at the way you are saying duly elected fake governor. Jonathan Mampas issue, the man is real guy man. See how he's doing his head. Launcher condition, please can someone help me to explain what the Supreme Court governor is saying? Governor and Supreme Court governor. Come on, na Ben Johnson governor. Makara Supreme Court. Bikono. Arema ekene owa eshe oga biko ejimu Chineke ayogi. No one vote or elect you. You are fourth position and you remain fourth position. Ugochukwu Odenakishi, you are doing well more than BBC Igbo with your honest. Arema, our Biafra brothers is behind you. Thank you. Mazi. Lutanna Eshe, come and bring him down. Okay. Eshe, no, now one corner you go, they talk. Alright, MC Chooks, you guys can see a who boy movement in him when he speaks to people around him. Jonathan Eshe, look how he's doing his head. Opuzodema is a guy man. Arema. Ugochukwu Odenakishi, that's the way of king. You are doing well. Analyzing news in Igbo for us. You're more honest than BBC. Arema. Ugo Boss, he's looking like a weatherman. A white glass, eyeglass in the weather. Arema Basil is a chief, is a thief. Always have a sweet mouth. Amakam Hekowaga. Arema Samuel Ishi Hope is a good man. Remi Konkwa Ishi, they use people's salary and make fixed deposits to make gains. Chidobem Ukwebu Ishi, please help me remind the hope also them to construct Amaji to Umuokwe Road in our Mama Oru East. Arema Ogari Akwa Webekemo. Ifeko Ndewo. Ndị on Instagram ke no gbachakwa na nkịtị enwe onye chọrọ ikwu ụka ndị on Instagram ọrịkwa mma Chief Chinedu Olewike Sidemske Lenu Sidemske bịaruola. Ndewo, ya welcome sir, as well okamini somone otome okwalitebele Engineer Bruno awanya bokri boy ya Orejiela Itazirejide n'obodo Umuokpo kansụl Obingwa steeti Abia ka onye ọrụ nchekwa civil defense ala anyị aha ya Robinson Otobong Ebelu ịgbagburu otu nwoke ịwụkwanụ Onyekachi Nwogu n'ihu ụyọ ya. Akụkọ kroshi esemokwu dapụtara n'etiti onye ọrụ nchekwa civil defense na nwoke ahụ ewu Onyekachi ọzọ ahụrụ too ozu agha ala ya erejie ya wụọchi onye civil defense ewu Otobong Ebe agbagbuola Onyekachi. Memere henega ụmụ okorobịa ịnọ ebe ahụ awakpu onye civil defense ahụ
chọọ ikugbu ya. Onye civil defense achara wụọ John Benson rịta gọvanọ steeti Imo wụba na ụyọ ndị uwe ojii nọ ebe ahụ. Ọwụ Chineke zọrọ ya ala ma ya na kugbuola ya. N'egbughị oge akachiga steeti Abịa iwu Okezie Bakmani ikpeazụ chịda n'ọnụ onye kọmishọna mgbasa ozi steeti ahụ iwu Maazị John Okiyi akasiela ezinụlọ nwoke ahụ onye kachi Nwogu obi n'ọnwụ nwanwe nwoke ahụ ma dụọkwanụ isi Shango ga-achọtarịrị ebe onye civil defense ahụ nọ sagakwanụ gbaa ọnụ achị ha ga-anye ya ntaramahụhụ erela ya sa ga-achọfụtakwanụ ihe mere o jiri rejie dagaruo ugbulaka na anyị anwabeghị dọla mmụọ ọgụ n'ihi na ọnwa abụọ nọ ekoga ọzọ na hụrụ agbala egbe asị na onye ka aha anwụhụ nọrọ n'ụlọ ọgwụ anyị eje n'ụlọ ọgwụ jeje jụọ ya si na onye kachi gaa onye civil defense nọ na megani na ojijeje gbaa gị egbe mana agbagbuola onye kachi n'ihu ụyọ wụkwasị ojiri eji ihu ụyọ ya. Onye polisi onye civil defense na nọkwa na police station. Ndị polisi agaghị ekwechi anya ya kwuo ụka anyị amakọrọ ụgbọ ga-agbakwara anyị eziokwu ha mere n'etiti ya nwa okorobịa ahụ ewu onye kachi mana kpochirarị aparakwana ozu ya nwa okorobịa jeje dọbaga na ọba nchekwa ozu mọchụarị. Aremma God Jerry Obiora Nwankwo isi will have nothing to say. Aremma Isuchukwu Ọka isi driving and watching. Okay, wala Chinedu Henry Igwe ja drive and watch. Aremma isi you don't have what to say. Ndewo Marshall ndewo Franklin ndewo ka anyị gakwanụ n'ihu. Kinsini Emeka Aremma Ugoboso Mekago ishi maybe na bribe money cost the fight. Lutanna Aremma MC Chuks ishi if you come here to talk rubbish thunder will strike you. Na Lutanna haketa nyama no ega ya loga. Aremma it is well. Mentus Ucheshi please help me tell him to remember Isu LGA. Our road is not good and let him give our youth work please. Mana ndị ọlụ sef ndị eshidolu iwe wekwala nno but I will say a bad thing. Eji m anọ ndị shi ide atọ north ide atọ south ebe kerochas a na-ekwuchi echekira nwo shi echekidakwa nwo shi ụzọ nwari ma echekidakwa nwo ụzọ nwari mma mana Jumashi onye eshi ebe kenno iwuru gọvanọ for 8 years. Ndị bekee ya nọrọkwa na-ebe akwa shi ụzọ nwari ma onye ọwụkwade mmanụ ọwụkwa sinetọ Ugbulaka still ụzọ ebe ke ya rek elekwa n'ụzọ Oshala village ya ọkwa hem Jugani Rochas ojeje play na abata ụyọ ya ogboko ha ọ gbakwara ara fat okokwara m arekwa m ebo Bethel Harmon Ishowore Pikin greetings from Malaysia. Okay, you are sharing the video. Okay, keep sharing the video. Thank you. Mazi Sylvester Ishi Hope is a full-time guy, man. Abraham God's power Ishi Azulo Governor Aremma. Ka anyị gakwanụ n'ihu ka anyị gaa n'ihu. Diana Jones Ishi Nigeria is taking law into their hand. This must stop because it is getting too much. It is getting too much. Ndewo. Shimakolan. Kewa kuko mulukutu manu. Achimra kuko mea. Akiri na woni ana zokeze. Umanu mana kombe.
Magod Jerry Showrepkin, tell Azolo Governor Hope to leave that seat before November ending because I'm going to deal. Okay, you are going to deal with him if you come back. Arema, you're highly welcome. We want you, my brother. Arema Odeberela, it has debredi. Ọkwa onyeisi ala 2023 onyeisi otu ọhaneze ndị Igbo n'ụwa niile iwu Chief Nnianwodo nakwa Obi of Onitsha iwu Igwe Alfred Nnaemeka Achebe na Chief Emmanuel Iwu Anyanwụ aha eji aga mba ke ndị Igbo anọrọ na echi gara aga wụchaa n'obi ọchịchị steeti Imo bịa kpọtụrụla nda Hope Uzodimma rịda nwa Hope Uzodimma gaa ya ugboro abụọ inwere nzukọ. Na ngwụcha nzukọ ahụ mma nwofụtara ekwuruhụchi okwu mmokwuru ahụ dabajiri adabaji ma ekwufuhụhụ agbanwụghị anyị ewu isiokwu nwojiri jeje hụ Hope mana anyị amarakwala shi ọwụ ihe gbasara ọkwa onyeisi ala 2023 ekwukwana ahụ etoro Hope Uzodimma na mbọ ọgbaga ịhụshi ejikọrọ ya chara Igbo niile ndị gọvanọ ala Igbo niile nwụ awụrụ otu ya ekwuochie Iwu Anyanwụ shi Hope Uzodimma ahụwụ omeji akwa shahụ a political bridge builder enwere na ala Igbo nwa ekele ya maka ọrụ ọma ya n'oge na-adịghị anya anyị amarakwala shi anyị ga-amatakwa anyị ga-achọfụtakwa ewu isiokwu nwa jiri mere nzukọ nwa ahụ nwa nwere echi gara aga na obi ọchịchị steeti Imo. Arema ijereri ijeshi ofe hewu azụ ịmara mma eji shiri eji agbari hewu Thailand fish ọnụego ya rịkwanụ ala Thailand fish ịmara mma anyị gịchọla azụ ga-akpọ me ma gwa gị ị ga-eshi enweta ya eshi tụbata ya Thailand fish o ji akpụ ụtọ giji ya shichari gba ofe ahụ na 1 million enweghị ejila ya eshi Thailand fish ahụ mara mma ya rụma chọrọ Thailand fish ahụ ma eme amara azụ ya ji akpụ ụtọ giji ya gbagharị gị gba ga like ya eshi tụbata ya Thailand fish ma ọ dị azụ nkọrọ anyị ejeri mana ke o nwere arụ ma ịmara mma ndị azụ ya shikwa n'ike ọwụ ndị ke ga-echi gị ime ofe ya agbarie ke na-aga-echi ya ime ofe ga-ahụkwa ya gị birikwa ụtara ga-agụtakwa ya wụ azụ na ndị test ya wụ kechi ọ mara ma ọ Thailand fish gerela gị ya ma iji shiri ọkwa na ịchọrọ ebe na bọọlụ na a ga-edeliva dị azụ nye gị dị azụ ya ịmara mma ịwọtala ihe m ka ga ịmakwa ọgụtụ n'ala Igbo ịgbanya bagula n'ọgụ ọgụtụ n'ala Imo steeti ịmanya barala n'ọgụ ọwụkwụ naị na mba Ajọka ụkwụ naị na mba Ajọka ụkwụ naị na mba Ajọka ụkwụ naị na mba anyị mma oluluye ụkwụ naị na mba anyị mma oluluye. Onye isi ala anyị iwu Muhammadu Okechukwu Buhari anọrọ na echi gara aga hima otu kọmitii ịga apụfụta ndị ala anyị iruru 1 nde n'ime ụbịam. Asha otu kọmitii na-aga eliftu 100 million Nigerians n'aka poverty ma wulitekwanụ mmepe ala anyị n'ime afọ 10 bịaga abịaga. Otu ahụ ehimara otu akpọrọ National Steering Committee to Oversee Nigeria's Agenda 2050. Ọha Buhari mega kọmitii a ga-eseti up ị ga-eme ka Nigeria pụfụta many people
100 million people shida n'aka poverty fụda ihe otu ahụ ị ga-ahụ maka ya achịkwa na elega anya by 2050 mana za ajụ onwe m onye ehimago otu ị ga-apụfụta mmanụ poverty by 2050 elechi tenọ ya mega expire tenọ ya ọfụharakwa akwa less than 3 years na ka ọ fụrụ ya afụọ ọchịchị ya na-ekwu okwu 2050 ọ ga-achịru anyị ruo 2050 ọ bụrụ na ma ọ garị ndụ ruo 2050 anyway ka a na-ejekwa obi ka ji na-aka tufuga mewụrọrọ daa enwe onye ọnwụ Diana Jones, is Owerri Pikin, where do you stay, please? Are you in Owerri? Abadabe m Owerri, mana oge na-arịghị anya aga m anọ Owerri, anọ m Lagos Ugbulaka, mana oge na-arịghị anya aga m ayọrụ Owerri. Ọrịmma iwu ọha Kingsley ekelere m gị okorobịa Mbaise Momilara Padeleche 2050 indeed nna akpanye eji ha gbaga anyị ma ahụ Vision 2020 Vision 2020 Vision 2020 echecha 2020 ejiri erule eru 2020 akwa ya ka anyị na Ugbulaka Vision 2020 Vision 2020 hemona hụ ana anyị coronavirus Vision 2020 anyị ama shọ coronavirus ka nwo package ga anyị echechi Nigeria gara mma ama shọ coronavirus abịakwala ahụ na ọwụma Vision ozi agenda 2050 agenda 2050 onye ma agenda nwoji bịa Chineke ga-amụ nwa ọkụ kandụl ere nwu isi Ọrịmma Ugochukwu ọdịnaka isi si gbugbu anya ọdịshi Rochas use money he's supposed to use in constructing roads, buildings, private schools. Wickedness, Lonja and Okwanda, Owerri Pikin. Who is this Zaki Saha? Please remove him off Wala. Judu Obiora, Stanley Nde, Wishishi, Malaysia Nde will do have a blissful day. Chidubemi Ukwe, Owerri Pikin, please, you need to block this Lutana Menu Nab. Orema, we are here to enjoy your program. Orema. Orema. Dennis Shikaduki mere adekwa memma Dennis dikwa mkpole Chris Jaffe Ezemadu Robert Oriako eshi where did he do that Yes, Auntie Diana Jones, we can deliver that fish to London Bonkwem. We can deliver it for you to London. Ya beruo ọnụ ụzọ gị kpọmkwem. Robert Oriako ndewo, Ugo Sunday ndewo. Ozioma Rutu ịhụ nnakpa ha eshijiri. Osilo Charles Chris ndewo. Nnamdi Nwadike ndewo. Emeka Madata Emeka Ishime Kole Ochonogos family Yakoma Emeka Nyama Meje Manu Emeka Fupanya Oyi Wizard Emeka Tokotwi Yakoma Amuri Ishime Kole Ewelike Yakoma Yakoma Nyidiara Nange ya USA Ha hụwa azụ nkọrọnkọ Thailand dried fish da azụ wo mmemme da azụ ɗoɗo test alamia so da azụ make sense gịnị diela da azụ ma eme amara a ga-edeliver ala gị ebe ọbụla ị nọ they will deliver it to you ọrịmma onye isi ndị uwe ojii na steeti Enugu ewu Ahmed Abdulrahman ekwuola echi gara aga shi ayahụ okay
Arịmma onye isi ndị uwe ojii na steeti Enugu Ewu Ahmed Abdulrahman ekwuola echi gara aga si akpọfeela onye otu IPOB Indigenous People of Biafra nwa o jidere na Emene steeti Enugu akpọfeela ahụ ya na ụlọ ọgwụ ebe agwọga ya ọnya o nwere n'egbe agbara ya n'ụkwụ. Ọchị agwọchakwana ya si a ga-apụfu ya na ụlọ ikpe. Ahmed si akụkọ ahụ ikwuru si akpara ya ọbụ si anọrọ nga ahụ ọbara gbagbuo ya si akpara ya ọbụ echene ya echene si tritiga ahụ ya ha na-eblidiga ka achọrọ ka o blidie to death na ha ahụwa akụkọ a si akpọchiri nwa okorobịa ahụ ụlọ ọgwụ ebe a nọ agwọga ya si agwọchakwanụ ya a ga-akpọrọ ya jee ụlọ ikpe jeje kpee ya ikpe. Ọcha apụfukwana mma na anọ ndekọ ọzọ ejidekwara echi ahụ n'ihi na asị m ndị nwe jide mma na ise ndị otu IPOB si apụfukwana nwa ụlọ ikpe ebe ekpere nwa ikpe n'ebubo ịgba azụ conspiracy nakwa treasonable felony nakwa igbu mmanụ murder. All 3 count charges a charged against ndị IPOB ahụ ejidere na steeti Enugu ma ahụ rejiri Sọnde izu ụka 2 gara aga. Ọ si enweghịkwana onye ime nwa ọbụla nwoche kwụọ ụgwọ beelụ 200,000 si enweghị onye ọbụla nwoche kwụọ ụgwọ beelụ 200,000 mgbe ma Powerful chi ekwuga chi ha ahụwachi achị iji duhie ndị mmadụ chi ndị mmadụ egekwala ha ahụ ma Powerful kwuga chi ahụwụ achị achị. I'm Mrs. Ogere, CEO, Library. Arịmma ị chọrọ ọkpọka Turkish door ị ga-etiga ụyọ ga-ege laba obi eruo oge ala. Ị chọrọ Turkish door metal bulletproof security doors ewu ndị ochi na-abịa ga na-aṅụ nwa yogọt gị anụ a na-agba egbe ya na-aṅụ yogọt. Ị chọrọ ụdịrị ụzọ rịkpa ahụ ị ga-etiga na kọmpanị gị ma ọkwana ị ga-adachi ndị chọọchị nwa eji rụfụcha ụyọ chọọchị ahụ nwa ọrụ ga mgbakpọma Sidems Company Limited ọwụ ndị ọma na Turkish metal security doors and bulletproof doors nakwa ọkpọka ụzọ ndị ọzọ ishiri ike eji enye ụyọ ezigbo mma ya ma mma ihe niile makwa mma na nchekwa. Sidems Company isi ụlọ ọrụ nwe nọkwara na steeti Lagos, Abijo GRA, Lekki, Ajah, Lagos steeti. Ebe na bọọlụ nọ na Nigeria agaghị edeliva kwa ya to you. Ya kwa ma ị nọ na Ghana ị chọrọ iji anya gị jeje hụrụ kposhi jejeri jema na Spintex Road opposite GT Bank, Praku Estate, Accra, Ghana. Ebe ahụ ka mụ nọ live ga-emeti. Enwekwara nwanne anyị nwoke Chief Chinedu Olebike ya wụ the CEO Sidems Company Limited. So gbaa mbọ jee zụta nwuo ezigbo ụzọ. Ejikwa ha eme servicing, ejikwa ha enye 3 years warranty nwere shige door n'ime 3 years ahụ enwe ihe ọwụla mere ya kpọmanwụ agakwa ha bịa mara emere door gị iji mee donwu shiri ike ọkpọka door eyuzuola m ya. Group of company, United States of America, and the Panama and the London base. Arịmma Robert Odiakeshi, how many Fulani herdsmen has they charged? Arịmma Orusaeke Emeka, the end of zoo is 2020. Ohe Biafra, IPOB, one family. Collins Mozie is watching you from Germany. Right on, bro. So for a good job you are doing. Arịmma, thank you. Now, so talented in there. Wokwa Ebiaruola. Diana Jones is and how much to deliver it. So bueno, let Aniga a chat na WhatsApp ka link gị. The fish marama, it's fine. You gotta like here. Chinazo Prince okay. I'm very, very sorry for Nigerian youth. Whatever they tell them, they will believe. Obara ara.
Victor Godwin, almost here, Biafra, conversation, my brother. Good afternoon from Dubai. I am coming now. You are welcome. Okogole Tige, Daniel or Daniel. So, is why you know they Aba? Engineer Bruno Akanato. Akachiga State Rivers ewunye som akwụsị alụmọgụ Wike ekwuola shi aya hụ awụhụ ndị steeti ya n'ala ọsha ya ha awụhụ ndị steeti Rivers ala ya wawụhụ nwo prapra ọfọlụhụ hands ndị steeti Rivers cha ya hụ zụtagahe nwotụrụ ya n'ahịa chi ahụ ya hụ gwara nwo tupu nwo ha ahụ fụta ya cha hụkwa ya hụ imegala nwo nyesom Wike o kwuru ke na echi gara aga mgbe o jejele ịkpa eshi arụga ụzọ eji agba n'elu flyover arụga na Rumuola na Rumu Ọgba nakwa akwa mmiri arụga n'ụzọ nakwa ụzọ arụga na Port Harcourt kansụl Port Harcourt nakwa kansụl Obiakpọ ọchị ayahụ ji ego steeti Rivers ego nwokpadaga na steeti Rivers ahụghị ya hụ ji arụgala nwụọ ọrụ niile ahụ shọwụ naanị onye gbasara ihe ndị mmadụ eji emetụ shọwụ onye ga-ejifu ego arụfara na steeti nwu arụ na nwa ọrụ chọ onye gọvanọ ọwụla ihe gbasara ndị steeti ya eji emetụcha ha ga na-eji ego arụfara na steeti arụ ọrụ a ga na-eche ma federal gọọmenti wetara ego tupu a na-arụ na ndị ahụ ọrụ ka anyị nụkwala akpa Wike chiri kwuo ka anyị nụkwala Wike. Like he has done in the last 6 years, Rivers State Governor Nyesom Wike is out to personally inspect ongoing projects in the state. And on this Tuesday, the governor has decided to focus attention on the 5 flyover bridges simultaneously being constructed across. I no go agree, say for my house. Like he has done in the last 6 years, Rivers State Governor Nyesom Wike is out to personally inspect ongoing projects in the state. And on this Tuesday, the governor has decided to focus attention on the 5 flyover bridges simultaneously being constructed across the state. The Rebisi, Okoronodu, Rumogba, GRA and Rumuola flyover bridges are part of efforts by his administration to open and connect the entire state, ease the flow of traffic and ensure convenient commuting in the ever-busy and growing capital city of Port Harcourt. Work on the Rebisi bridge located at the Ogunabali area is expected to be completed this month, while work on the other bridges are already ahead of schedule. Rebisi flyover will be handed over by the grace of God later December, and Okoronodo and Rumogba flyover will be handed over latest February 20th, as we agreed 2021. But I do know that they may even be before that time. And as elected residents shower him with gratitude and praises, Governor Nyesom Wike says he feels highly fulfilled by what he has been able to achieve in the last 6 years. It's one of my happiest days in life. That I have the opportunity, the mandate given to me by the government, and I have not abused it. I have not disappointed them. That's why I can walk around, feel happy, and people are happy when they see that something is going on. He says governance is about the love and commitment a leader has for his people. Look at the Rebisi flyover, it's something else. At the moment you get to that place, you have joy. That yes, indeed, you are proud that you're able to contribute. You are only 2 quarters for development of the state. I'm so overwhelmed with joy. Governor Nyesom Wike says he'll continue to provide the dividends of good governance and democracy to Rivers people, saying that peace is a lifetime commitment. AIT News Port Harcourt. Orema. That is Nyesom Akwụshalụmọgụ Wike of Rivers State. Arịmma Igbo ndị ọma meji eme ọnụ asha ụfọdụ fụọ ụfọ ala fọ onye ahụ kwana taa ka ahụ ya echi kpa ka m chachikọ ya na ahụhụ anyị makọla gị akụkọ keta ashim
ka Chineke ji ike niile gọzie nna na nwa na mmụọ nsọ amen. Chebirinu m echi bịa ma ọ ga-eji nkeji 20 gafee elekere 11 nke ụtụtụ ya wee 11:20 AM Nigerian time. Rịda m ga-ewetara nụ akụkọ ndị ọzọ gbara ọkpụrụkpụ. Ashị m ka onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Aha m ka akwụkwọ ha bụ Maazị Uchehara Prince Chima, the counselor that Owerri Pikin. Ya reela onye ukwu mma, reela onye nta mma. Ndewonu. Oriri ọgbọnọ kileti ya onye gbagọnụ n'elu onye rigara n'elu kileti ya. Ei, inome onye mmadụ ma Chineke na-abịa ọzọ. Inome onye mmadụ ma Chineke na-abịa ọzọ. Chime ara ma nwanne. Oriri n'elu ụwa Chineke kere kileti ya onye gbagọnụ n'elu ebere kileti gị. Elu ụwa dị nọ n'ime onye kwere n'elu kwuru okwu ya. Elu ụwa ji mara gị ike ka ekpere mara na chi gị. Elu ụwa ziele gị ike ya nọ n'elu ụwa ji mara na gị ike. Ebe mara na chi gị n'elu uwe oge ejika mmanụ. Tabara nyere gwa ati ya bụ ma n'owe ya uwe ya mbasoje ekwu ya bụ euchi m. The general, the lost general, I see you. One love, sir. Ijola batutu deluwe. Okechilelemewe. Jola no muchi. Mashikebi. Okechilelaba. Adoy. Oyiye tiyere ndem madure. Ari kwani chiche nowa. Anyere ndese. The general enwe topic anyị tiritere ọwa akụkọ ka anyị jọsụrụ kọọ taa. Onye ugwu ya ejirila ọkụkọ ya. Ọkụkọ wepela ihe n'ụra. Onye ugwu ya ejirila hụ. Ọ kpọrọ sọ ihe mmegbu jikwa n'ojikwa Naịjirịa ewu. Ma chefuo olushi elu anyị na-eme ya. Onye mere o mere n'ụwa ga na n'ụgwọ ọrụ ya. Ime mma ụgwọ ya nọ na gị. Eme njọ ọ nọ na gị. Oriri ọgbọnọ kileti ya onye gbagọnụ n'elu ụwa ebere n'ụlọ kileti. Inome onye mmadụ ma Chineke na-abịa ọzọ. Inome onye mmadụ ma Chineke na-abịa ọzọ. Ine ara ma nwanne. Ara ma nwanne. RMND Waha Kinsley, Best King British Standard Battery. Aka nene battery phone oremma ya gajiela gị. Omenechebula onye mere anya ndị akụ egwu elu ụwa ga-enweghị ichefula onye mere anyị. Inome onye mmadụ ma Chineke na-abịa ọzọ. Inome onye mara mma Chineke ga-abịa n'ọzọ. Ara ma nwanne. Ara ma nwanne.
Anwaha Blessing, DM me. Message me, let me tell you more about the fish. You can chat me up on WhatsApp. The WhatsApp number. The WhatsApp number for the fish. Let me just say funny too. I got a blue young maka mama. Olo now. Onyomana Malela, Onyomana Philippines, Educhinko Yarela Geneo Chama, Auntie Diana Jones, La Florent Kechi, Thank you, God bless you. Anya di etu afeba. Kesi Mosule, Irie Kwala, Dicha Ochana Heriela, Jesu Amanyo Zahab. Ogechi, Ndewo Wanyama. So one of best cake. Baby Alasa, baby Saina, baby Alasa, Coach Jimmy, they will. Hey, Analila, money no day. Baby Alasa, Agodayo, Ikana Bunumelo, Ochukwu Benjamin, Oyomana Philippines. Ramsey J. Euro. Aje Flora enjoy. Right, Jerry. I see one baby for Abuja lady. I see one baby for Abuja lady. I don't listen, baby. Baby, you too fine. Baby, you too fine. But then I tell you this, baby, oh, I like you. Back when you this, baby, so we get it, boy, I love one like it. Baby, I love you. What is she tell me? Baby, don't like it, baby, the wahala. Baby, see, baby, now what you be the wahala, baby, the button of the yet to bubble. Did you go? Yare like I love you too, fan. Let me just say funny Duru. Best King British Standard Battery. Yare like
money no day. Chola mego. Baby alasa. From Sitio. I go there yo. I want you about hego. I will catch you. What are you going to do? Arema, the truth must be told. Timike Madon Dewo, Oyamana South Korea. Mami Lara, Ekanodia. Who can we let you there? Omo maniji Begogo. Who can they do what about this is a Owechemeya. Obara da back, Beshuka. Obara da baku Beshuka lele. Timare Gorelu, what Tangale. Omo wani matore mabe. Kudiyazo Makayazo. Kudiyakari Makaya Kudu Tangale. Ajibole Benu. Ikori Saida, Ikori Saida. Adalina, money no day. Baby, I like that. Kachamara, I'll be hot in Obe. There was Arimanti Diana. Everybody say Sera Boyalama. Everybody say Sera Boyalama. Ide Luba Lede. Igori Saida, Igori Saida. Money no day. Baby, I like that. Anochie Anayole. Anya chonke ya o. Anya chonke ya da. Onye jiri nwanne ya riju afọ ya ya etegharị ya. Anya chonke ya anya chonke ya. Anya chonke ya n'elu ụwa. Anya chonke ya. Kwuo nwanne. Anya chonke ya n'elu ụwa. Ujiri nwanne ya riju afọ. Afọ fenu ya ya etegharị ya ma ị mara. Ujiri nwanne ya.